Ọṅụ olili na ihe ngosi omenala gbọrọ kasa n'obodo Abacha. Oge ha nabatara Chief Ifeanyi Okeke n'otu ọzọ. Ebe a nọ wee kpọkuo ya ka ọ gaa n'iru n'ịdị na-agbaso ụzọ ịgba mbọ maka ọdịmma ọha mmadụ. Kenechukwu Chukwudị onye nta akụkọ anyị ji akụkọ a n'uju. Ihe na-eje ụwa niile n'afọ nke nna ọbara Ichi echichi ọzọ bụ nnukwu ihe n'ala Igbo nke eji ama ndị megoro ọfụma bụkwara ndị nwere ezi omume n'obodo. Na nkọwa ya, Chief Uchenna Ụba, onye bụ Cabinet Secretary nke Abacha, mere ka amata na ọzọ bụ nnukwu ihe nke ji nnukwu ego eme, nke na-ebukwa mmadụ igbu nnukwu mmadụ n'obodo ya ma mekwa ka ọ bụrụ onye ọnụ na-elu n'okwu n'ihe gbasara agamniru obodo na itinyekwa ọnụ n'okwu n'ihe na-eme n'obodo. Chief Ụba mere ka amata na Chief Okeke bụ onye megoro ọfụma nke ịnabata ya na otu ọzọ bụ nnukwu ihe nke enweghị nkoropụ obi na ọ ga na-eme ọfụma na-agakwa n'iru. N'okwu ya ka echichara ya ọzọ ma nyekwa ya ihe niile eji echi ọzọ nke aha ọzọ ya bụ Ebube Chukwu Ụzọ. Chief Okeke, onye jupụtara n'obi aṅụrị, kenere Chukwu maka mbugo enu ahụ ma mekwa ka amata na ọ ga-enye ya nkwudosi ike ị na-agba mbọ maka agamniru obodo ya dịka o si lụbuo ya dịka President General nke Abacha. Nwunye ya bụ Odoziakụ Ngozi Okeke, onye enyekwara echichi nke aha echichi ya bụ Ọdụbeze, kenere Chukwu maka mbugo enu ahụ nke o mere ka amata na ọ ga-enyekwa ya ikike na obi ị na-ekpe udo ebe ọbụla ọ gara. Ndụ nnekwu mmadụ bịara mmemme ahụ, ndụ gụnyere Maazị Ikechukwu Ngene ya na Nwaada Ụkamaka Okeke, mere ka amata na di na nwunye ahụ bụ ndu na-agbasi mbọ ike, bụkwara ndị ama ama dịka ezigbo mmadụ, nke mbugo enu ahụ bụ ihe kwesịrị ekwesị ma gwakwa ha ka a na-agba mbọ na-aga n'iru dịka ezigbo mmadụ ka eji mara ha. Mmemme ahụ bụ nke mmụọ dị iche iche, ịgba egwu na inye onyinye nyegere Chief Okeke na nwunye ya bụ ihe gosipụtara na ya. Site na Abacha, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.